the whole world. Ọya. Emekara ncheke ya. Mma record ya. A na-akpọwa ibe. Achụkwa etutu ahụ. Maka na olu onye taa ndị onye olu onye a akaba ụfọdụ ụmụ eze, ụfọdụ ụmụ ike asọwa ngọngọ. Asọwa ngọngọ. Mana ihe asọrọ ngọngọ ahụ wụ na-ele anya ekwuru ọbịa mkpagide nne ya. Ọ maka na nna m achụkwa oge isi asị na eziokwu awụ eziokwu. Ikwukwere eziokwu site n'ọrụ. Ọ na-ekwute eziokwu ahụ esite n'ọrụ mkpụrụ eji ere eze dị na ya. Ọchịta ya nwakwa nwakọ ọjị ka ụmụ eze nọ. N'ụwa. Ya wa ọ bụrụ n'igwe abịrị ego ọjị igwe abịa ụmụ eze ọjị. Mba o. Eziokwu adịghị bọ, eziokwu dị nna. There can only be one truth. The Bible says, "You shall know the truth, and the truth shall set you free." Uru ga-amara bụ eziokwu, and eziokwu ahụ ga-eme gị uru olu. So, unu agbalịa. Mgbe ekwukwe before now na onye ike gwụrụ anyị ata afọ ụta. Because this race, ọ sara ahụ maka ya kacha agba speed. Onye nwere mmụọ nnagide. Ada anyị ghọtara alụ na eme ha lụrụ obodo ugwu aṅụ mịala ha emerigo. Ọ kwala eme meriri maka ọlụ bụ ibe. Eme abịaghara ka ọ meriri ibe. They will get a strategy to try to push down this narrative. Mana ụlọ elu idoro obodo ugwu. Ndị Igbo obodo sị ụmụ nwaanyị Enugu steeti, ụmụ nwaanyị Anambra steeti na-emesi na. Ma emesịa n'eze m ga-eme gịnị? Sọọsụ ezi clear mbụ. And social evil. Yes, o. Yes, o. You understand? So onye kpatara wee chụrụ onye ahụ ọ chụpụrụ m ụwa. You understand? The days of ignorance, oge amaghị ihe a gaghị ekwu. Because onye dịkwa akpabara ịkọta, ma akpasị ụlọ obere ikpe ya sọrọ ịdọ. Ekwu owu owu owu. Ebe ajụ ụlọ na gọvanọ asị Chukwu iwe ya ebe a ya na Chukwu gwara mmadụ atọ Only can I be by now. Eh? Ị mara na only can I be akụkọ anwa akọgidoro kọgide akọgide a wee ruo ka ata ata. Only can I be because akụkọ ga-eme gịnị? Ọ ka na-abịa. Gbasara kọtụ ha ha niile na-ede akwalikọ akwalikọ ọ bụ lesi ha ya na ndị mmadụ na-ene anya. Same thing ha mere n'obodo ugwu ebe a ka ekpegbutere ha. Elu mgbe ya sịra, "Mmadụ ga-eme ka egwu anyị." Ọ pụtara, "Wá sí wá, gbawa na egwu." Ha gbawa egwu. So, a na-ekele onye ọbụla nyegoro anyị support wee ruo na ọ kwara Enugu afụgolo ma support. Eziokwu. You understand? A ka ga-ekwuzi. Ụmụ ndị bịa jide anyị mee ya ihe abawala ihe ọzọ asị ha "Ọ gwụkwala ụlọ akụ." Ụlọ akụ ọpụta dị ya achọghị ha. Mma akpanye ha akwụkwọ mmụọ ha ji asọsidi. Maka na o ruo nwoke ka Nwoke, ofu onye na-ama ya ọchị. Nwoke. Mana enwere option of peace. Anyị na-alachi court. Na court kwupụta ihe n'ọzọ. N'eziokwu na ha. Na anyị ka chọrọ more. You understand? Unless Onyenukwu a bụ take the wise counsel. Ekwuje, ekwu akwụrụ ọtọ kwuje ejọ. Onye njikwa ozi zigara gọọmenti ihe oke ahụ ya akpatara ya akpatara. Gọọmenti nwere access to the court to get the actual document. But tomorrow next, court enye anyị print out of the judge. The judge sị anyị type ya here. Yes. So anyị anyị gara court, anyị agbara our own. Anyị gbara ya, ya circulate ya. Na ọ bụ otu na asị na asị. So biko, buru ụlọ mmadụ ya, mmadụ ya dọt. Mmadụ ya, don't stop doing. Gee ntị, onye kpochie ọ na-eme kala akpa, asị ha eze na-eme kala akpa. So, adụghị m igbo, ọla m idu igbo m eru ka m ruru ụlọ. Onye ebe onye mụ ere ọdụ aka ya dụ. Nne m sịrị ya nwụdere ka akara ya akara ha nwudeghị m. Adịghị eme emebeghị m ihe mgbe m gara agụ akwụkwọ mmemme ihe ka m kpatabagoro ego. Oge kpatara ego m na-achọwa m. Ndị erisi akpatara ego m ha nwaanyị. Ekirikọm. Ọtụọ. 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 Latawakwa! Latawakwa! Latawakwa lọ́wọ́. Ah, tie tie o. Ah, tie tie o. Ọ pịka kìí. Mkpa m ekwu ụlọ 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 ala ya isi.